want to say good evening to everyone who is here. I'll say a few things in Igbo, but I really want to make sure I carry everybody along. My name is Tochukwu Iloabuchi. Ify Modozie is my first cousin. His mom and my dad, same parents. So I am part of the host, even though I'm not local. She's my daughter, and that's why I'm here. And we're glad to be here, and we thank you for coming. So to help make sure that the evening goes smoothly, I'm not very good at doing this. So we're going to introduce to you the MC, who's very good at doing this, and who will guide us through the rest of the evening. Ladies and gentlemen, let us welcome Dr. Imo Kafu with a round of applause. Listen, in the Jacksonville, I'm going to walk away with this microphone. I didn't get an applause. Okay, all of you are welcome to Jacksonville. Can all my guests from or visitors from out of town wave your hand, please? Oh, Chineke. They are, wow, huh? Napo. Okay, tonight is tonight. And I asked Ify Modozie, and she said, Uncle, you know, I can beat my mom and my dad to dance. So we're gonna see that tonight. We'll make it real. Okay, there is something silent millionaire confided in me, and that something is that Chief Napoleon is coming from Orlando with Golden, Stout, Heineken, Hero, and I said, look, there is something I can do. I came with Bami, and everybody will drink with this cup. How about that? Yes, okay. 7 millionaire became so. Can you come now? All right. Opening prayer. When I get to it, Father Martin. Okay, Father Martin. Because you want to know, Father Martin will go one night working from our loose and the general zone. They got one day neck. Yes. On your. Oh, give me your passport to the Anambra, but I will be on it tonight. Amen. Amen. Those who can stand, please stand. Those who cannot stand, you can sit. I believe all of us are Christians, and we want to enter in a special way into the presence of the Lord. And I ask that you stay in an attitude of reverence as we want to thank the Lord. We come not for a funeral, but for this great celebration of success. It's a great gift, and so we thank the Lord for this gift. I begin to thank the Lord in your heart. Appreciate this great gift, and also for the gift of life that you are here to witness this great event, this celebration. Thank the Lord in your heart and bless Him, because the future is blessed for all of us, for our families, for our children. God has stretched His hand upon us to bless us. He has promised me He will never fail. I will follow, I will follow Him. My Lord has promised me He will never fail. His faithfulness is forevermore. He
He has promised us He will never fail. Yes, Lord. I will follow. I will follow Him. My Lord has promised me He will never fail. His faithfulness is forevermore. If the Lord has promised you, He will never fail. I will follow. I will follow Him. My Lord has promised me He will never fail. His faithfulness is forevermore. Akabigalamo, wineja wenalaye. Akabigalamo nyanemema nakage kaine lanya. Akabigalamo, wineja wenalaye. Lord Jesus, we come together to appreciate all your gifts, all you have done for us. And we are saying thank you, Jesus, for all these gifts of families, of friends who have gathered here today to celebrate your gift that you have given to us. And we say thank you, Lord, for all this in the name of Jesus Christ, our Lord. And we ask that you continue to bless us. And we know that the future is bright for our sister Ify as she continues to forge ahead in her studies. Father, may your Spirit continue to guide her, give her the spirit of wisdom, protect her from the evil one. Father, she will go to school and she will return with success. Amen. And her future will be blessed. Our brothers and sisters, Father, your hand is upon them and you will continue to bless them. Bless the parents and bless everyone here who come to share in this blessing. That your families, their friends will also receive the grace that you will pour out today. In Jesus' name we pray. Amen. And so we pray together that you bless us, Lord, and we trust in you. And may the blessing of Almighty God be upon you. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Thank you. Can the church say amen again? All right. Mana eje ma akwụkwọ n'ụlọ ma iso Igbo na-afịa ma ya nwee nke mkpu onwe ya na-aghọta sị kọwalịa ihe mkpu. Ndị be ya ekene unu rienụ mụọnụ ụmụ unu zụwa unu ọ ifeọma ka a bịara ime ịma na awa MC n'okwu na na-afịa bụ ya arụ o wee bịasị nyere ya aka mana onye ọya na-eme ka chi esi wee kie onye unu flive a bụ ichie ọba Udezurigbo Abagana mụ na onye ebe ọdụ enyi Abagana ịyọm ọdụ enyi Abagana o chizuru echizu ayara akụjara akụja wee tagide afụ wee zụlite nwatakịrị o wee kunie wee mepụta nne na nna ya na ikwu na ibie ma ndị fụrụ ya n'anya mepụta fifele n'iru ifeọma ka ọ bụ bọọlụ afịa ụkwụ ifeọma o wee mechapụta ifele n'iru ifeọma ka ọ bụ biko sịkọrọ nne ya aka sịkọrọ ya aka ndị basikwa na mgbele ihe n'oji ritu abụọ tụkwanụ nwa mgbede ọ na-ene oji ritu sịkọrọ ya aka ọ adụrụ unu mma a sị onye Ifeọma mere ṅụrịarị ya onye Ifeọma mere ife onye Ifeọma mere
so onye ekele Chukwu na ịmụnyara Ifeọma gịnị ya eme Ifeọma ya elu one way or the other. You'll be part of that celebration. Ya nwere Ifeọma ha bịara ka anyị soro wee ṅụrụ ya. Anyị ebu Ifeọma wee na ebe omezi na-abịa ị na Ifeọma ka ihe ebu wee na ihe ebu wee na ụfọdụ atọ ndị nọ n'ebe a bụ na ngunu ji ahụ ọhụrụ nke ya akwanụ n'afọ Jizọs. Anyị gbuo n'aka ndị mma, anyị gbuo n'aka ekpe mma, anyị gbuo n'iru mma, anyị gbuo n'azụ mma. Ụkọchukwu kpere ekpere mana ife na-atụkwasị n'ebe o kpere ekpere bụ na Chukwu anyị na-efe ara larụrụ ụla na chi anyị mụ anya. A sị na oke agaghị eriri ife onye mụ anya maka oke bịa ka o were azụ fụdịra ọtụkwa azụ ọ pụtakwa onye ọfụkwa ọtụkwa azụ. Chukwu anyị na-efesi etu a mụrụ anya na-eche anyị. Ya bụ na ọ ya dụrụ unu mma okwunu ji bịa kwuru ji wee na ụkwụ ya kpọrọ onye ọbụla onwe okwu onye ya etiti ọbara ma ọ na-ana onwere onye ete na wee se mmiri ụkwụ anyị bịa ka anyị eji wee n'ụkwụ ọma n'Ifeọma emegolo anyị a wee na-ayọ Chukwu biko ụmụaka anyị n'ebe anyị adụrụfa na-aga onwe ya gafere ụzọ ya kpọpụtara anyị ya ọbọkwanụ nne na nna na-azụ ọ Chukwu na-azụ agbaka m mbọ bụ okwu ọnụ na-azụka m nwa awụ okwu ọnụ falasi ọkwụ eri onye awụ ọgaranya ọ Chukwu ka ọ dị n'aka. Ya bụ ekpere anyị na-eme n'ọfọ na-agụ ụmụaka anyị biko ya zọpụta ha n'obodo anọ n'ime esiri ike obodo ajọkakwa ọ malụ mma mana ọ jọrọ njọ. Ife ọjọọ dị ebe a kara Ifeọma dị na ya n'ọbịa n'anya fụ ezigbo ife iti aka ọ dịka ebe eji ịgụrụ akara ọkụ ịma ma pepe adịghị akara ịbịaghị asị uji egoro ka ya ata ọkụ obodo adụ mmanụ ọkụ akara mana ọ dị na mmanụ ọkụ ịbịazi asịsị nye ya akara asị uji egoro akara ka ịta onye amarịfeluzi ọchịla aka na abụọ wee were anyụkwu ka ya kpọrọ akara a niile ma akọzuru na ife ya eme ya ọka obodo ahụ ya bụ na-akọdụ uche ka anyị ji wee na-aga na-ekperụ onye na-aga na-ekperụ Chukwu ya bụ adụrụ na anyị mma Ifeọma emegolo anyị ekele Chukwu anyị erikwu nwa afọ nke a na-edozi afere ebe niile anyị emekwa ka anyị eme ife ajụ na-arụkwa anyị n'oyi ara m erikwa ndị jụrụ oyi na ọ ga na-alụ m afọ. Biko nụ ife anyị eri eri ife anyị aṅụ aṅụ ede DJ adịgo redio bịa ka ime ha adịghị mma. Biko mmenye arụkwa eso dị ka ewefego my time ịbụrụ ọzọ ihe kwesị kpọlite m ọzọ na nwoke a na-ekwuga. Biko daalụ nọ n'ebe anyị kenekwa bụ ụlọ ọzọ tonichi ọba daalụ nna gị ya ijiri zuo oke okay. I can entrance of celebrant with family and friends.
skipping the next item on the agenda, number 5, and we're going to number 6. Ifoma, you and your entourage, you all go get your food, okay? Then, quick now, so you all can follow her to go get something to eat. Thank you, guys. Thank you. Hello.
Please go through this line here. That's where the players are. Go through here. Yeah, go through here. Go through. Okay.
Oh, yeah.
me what they do me like fever. I want you dance to my music. They do me like say like a bar. Like when she love me first time. Makes me sing ooh la la la. When she out, makes me sing ooh la la la. Oh yeah. When we come back, she let jump. Daddy come to me like Rose. And when you ask me, it was me. Some talk say I don't like this shirt, but your body. Cause you know say my mama don't like say I don't want this shirt, but your body. Cause you know say my mama don't like oh la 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 la. Oh la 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 la. Oh la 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 la. By special request, the dynamic friends of Jacksonville, they want to install in the silent memory of Jacksonville and Nigeria. So, silent memory, you ready? You want to have a chin, let's have a chin. You know that for Google 2 extra hours. I know. Okay.
Where's DJ? Okay, please have your seat. Don't leave yet, because we're going to perform some magic here now. All right? Wanna have a seat. We're going to perform some magic. All right? DJ, have your seat, please. Okay. What are they? Okay. What are they? Oh. Sorry, what are they? Congratulations to me too. Thank you. One. Yes. Okay. DJ, crank it up. Yes, sir. Oh, Chineke.
There is a special something from Imo State and Anambra and the Federation of Nigeria. Where is my good friend, Sir Vic? My brother. Okorocha, Okorocha. Hey, Okorocha. Okorocha. Tufiaka, Okorocha. No. Okay, Kevin Sir Vic, no. Okay, Owonozi, the present governor of Imo State. Anambra will change the governor. I'm talking. Anambra will new governor. Okay. So Victor. Okay. So Victor Modozie from Anambra government and he had your Imo State. Yes, sir. And actually he goes ahead and did. America, I'm going to do. Ewukum passport to the Anambra. The Mokap is no longer from Imo State. I'm from Anambra State. iji gwa gị eziokwu asị mmiri ruo ebe ọ na-adọrọ ya adọrọ agba ka aha ata mgbọrọgwụ abawa ajọ ọhịa ezikọ ka aha eri udere atọtuo ndụ ha ọ bụ eziokwu oge ndị Igbo eruola asị na aka egoro nwata agụọ ọ naghị arụ ya afọ ihe ọ sịrị onye mkpụmkpụ ya yi high heel ụmụnne ya mana ọ bụ akpụda ọ dị egwu achọghị ka ndị bekee mara ihe agụ n'obi ka anyị gaa n'ihu. Igbo kwenu onye isi ala chịburu ala Amerịka ọtụtụ afọ gara aga bụ Bill Jefferson Clinton agbagọọla ihu ma tụọ ndị ndọrọndọrọ ọchịchị nke Republican Party aka n'ihu. Ihe mere ha ji buso ya agha gbasara iji odumodu ahụ ya na Monica Lewinsky jere nke chịpụtara ya ụkwụ ama ma hapụ agamebu dịka Donald Trump ji ịtụ asị na ụmụ nwanyị agbaghara ahịa na-akpagharị n'obodo ka bịa gọrọ arụsị. Ọsị so naanị arụ ya mere bụ ịjụ nwaanyị ahụ ọ kpọwara akpọwa ka ọ na-ere ere. Mana Trump ajụghị ese ma nnu na ogiri ọ dị n'ofe tupu o richaa nri edewere onye nwe ụlọ ma kụwasị efere. O wee yọọ ndị Demokrat ka ha chụtuo Trump n'ọkwa ọchịchị maka ihi na ọ bụghị ka ihe nracha si amị. Rogers Okorocha, nwoke ahụ ketụbere afọ ka ji akọrọ n'ikpe ọcha, ebeela mmụọ na mmadụ gbasara otu o siri kụọ afọ n'ala na ntụliaka elu ọchịchị nke sineti. Ihe na-ewute ndị Igbo karịa abụghị na ọ gbanwere aha Buhari gosi ya Okechukwu, kama otu o si were njeri naira kpụọ oke na ngwere n'ala Imo ebe akụ ihe oriri tọdụrụ ụmụ Imo aka na akpịrị ma na-agbakwa ha ose n'anya eleghị anya n'azụ. Agwala arụghị onye isi ọhụrụ nke Imo bụ Chief Emeka Ihedioha ka o were ubiri wee mara kpụrụchi maka ihi na ofeke na-akwaso ikwikwii iko marakwa na ile ya anya n'ihu dịka okenye ịṅụ mmiri o jiri kwa aka maka ihi na ihe efu niile
n'ime ihe efu ha niile bụ ihe efu. Akpọkọkwala ụmụ Igbo ọzọ ha bụ ijiji na iwere asụsụ na omenala Igbo tinye n'ọhịa ma na-eri ukwu bekee ka ji ọcha. Ọ bụ Dr. Imokafọ okwu a na ọgbakọ nke otu ndị Igbo niile nwere n'ala Amerịka. Oke alụna dara aka n'eze wee kwuo sị ụfọdụ ụmụ Igbo ndị bi na mba ụwa dị iche iche ekpofuola asụsụ na omenala Igbo ka ntụ okoro ma mekwa ka ọ danye n'ọhịa. Ọ sị ụfọdụ na-ahapụ ịza aha eji mara ha zawazie ha bekee. Ọ sị na ha na-ahapụ ịza Chukwuma zawa Chọk. hapụ dimgba zawa Dipsy, sitekwa na Okereke zawazi Kelesi, ebe ndị eji dike wee mara aha nna ha ka nọ ugbu a na-azazi Dike. Dr. Okafọ gara n'ihu wee kwuo sị otu ihe pụtara ihe ma kwụrụkwa ọtọ ka ukwu nkwụ bụ na nwoke ibi dakwasịrị afọ otuto bịa tụkwa ya. Ọ bụrụ na ibi egbughị ihe afọ otuto ga-ahapụ ya aka. Maka ihi na nwata na-eje mkpochi nde nri abalị n'ajọ ọhịa aghaghị izute ụkpala ụmụ ndị mmụọ. Ofe okporoko na ogiri isi otu agadi nwaanyị siri ala Igbo bịa ileta nwa ya mụrụ nwa n'ụlọ ọgwụ Amerịka achịpụtara nwaanyị ahụ ụkwụ n'ama. Mgbe isi okporoko na ogiri isi jupụtara ime ụlọ ọgwụ ahụ niile, dịka ya bụ akụkọ siri debe ihu, isi okporoko na ogiri isi nke mgbafọ iwe Jiọma butere nwa ya n'ụlọ ọgwụ mere ka ọtụtụ ụmụaka amụrụ ọhụrụ ka ume ka mgbere dara elu. Na otu ha si rahụ ụra mberede na-amaghị ọkwa, ọ gbara mgbafọ gharị mgbe ndị uwe ojii wụchara n'ụlọ ọgwụ ahụ jidekwa ya. Abalị abụọ agachala kamgbe mgbafọ siri n'ụlọ nga wee lọta, o wee sị nwa ya na ya ga-alaghachi ala Igbo maka ihi na obi fere ndị ọcha n'azụ. Iwe mgbafọ abụghị ihe ndị uwe ojii mere ya, kama akparamagwa ọjọọ nke ndị ọcha agbata obi nwa ya na-akpaso ya. Mgbafọ gwara nwa ya na ndị ọcha agbata obi ya nwere obi ọjọọ maka ihi na nke lọta ọrụ na mgbede abalị ọ pịa ihe aka ọnụ ụzọ ụlọ ebe ọ na-edebe ụgbọala ya emepe, ya anyaba ya mechie ụzọ na-apụtaghị iro jụọ ese ka ya nwabụ Mgbafọ si wee na-eme. Ọ sị ọ pụtara na ha amaghị na ya gara nga, gịnị mere ha ji na-enweghị ike isi ya kedu ka ya na ije si eje. O wee bụrụ ka ije ala bekee nke Mgbafọ iwe Jiọma si bụrụ ụkpala akụrụidide kpasoro agwa ọjọọ. Ndị ọma na-ege ntị, ọgwụgwọ bụ akụkọ anyị nke obodo taa. Mgbe nta ka anyị chọrọ n'Owerri echi, mgbe onye ohi ga-akwa na ya nwụrụ anwụ ka anyị niile gaa nọ chọọ ihe anyị furu efu. Asụsụ omenala Igbo gara Ladies and gentlemen, I don't want to be compared with the Rogers because my father's name is as long as a snake. Who would like to answer Ibonika Chukwu Ify Modozie? Ibonika Chukwu Ify Modozie. I was compelled to anglicize it when I was about to go to Canada. From Ibonika, hold on. I want you to let me compare you to Roger because Roger is my name. You are free to do that, Biko, Igbo kwenu, asị na onye ekweghị ka ọha eburu ya ama nna ya. Enweghị mgbe m jiri kpọọ
Namuko. Because in a minute, I could not I see now where I live. Thank you. Thank you, my brother. Okay. Now, Yes, ladies and gentlemen. I'm sorry, I'm not as good as Victor, but whenever he's around, I feel good. Because he tells the story the way it should be told. So I'm not going to belabor this cake because we still have some dancing for another half hour before they kick us out. So this young lady, as you all know, did her due diligence and graduated from high school. And as a matter of fact, she's not even getting any summer. She's already started. And she came back yesterday from Florida Atlantic University down south, and she's going back tomorrow. Wow. So she breezed in to bless us with her presence and to share his little accomplishment with us as she embarks in the new accomplishment. So we are privileged that we are here in the city, in a place where our community members continue to do awesomely well. We are so proud of our children as they do this and do this and do this again. By capita, when you calculate what we have accomplished, we have done better than most of the places where our people are. We are at least in the 75th percentile in terms of accomplishments of our children. And so we're not doing badly, folks. So clap for yourselves. Yes. And we will continue in the success. So without further ado, we're going to count from 3 to 0, okay? Okay. When I say 0, you cut the cake. Okay, where are your siblings? Where are they? Any of them here? Where are they? They're outside. This one is graduating next year, the other one the following year. Yeah. So they are with their group outside. I see. And they're warming up. You know what you told them? Okay, here's the brother right here. Here you go. This is already, what, 10 years? You're going to do this over. You pass the touch to this young lady, right? So we can get those guys. Pass the touch. Yes. And they will continue to burn. So on your mark, we count 3, 2, 1, 0. Hip, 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 hip. Hooray! Hip, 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 hip. Hooray! Thank you. People say more grease to your elbow. Yes. That's right. Congratulations. Hang on. Okay, one more time. Oh. Get it? No, I don't get it. No. Get, you have to kiss her on the cheek too. That's not fair. Come on. Yes. Oh, yes. Yes. Thank you. Okay. Take Godfather informer. Take Godfather. Godfather.
people we have left. I don't want her to give a speech now because when she gives a speech, you all will be leaving. So, I'm sorry. If I need to cut this cake too, because I need to eat my own. It's past 9 o'clock and I'm on diet. I'm getting you behind yourself. I don't want to do this, but I will do it anyway. The committee said thank them before they eat this cake. And then you can go home. Daddy will stay here, mommy will stay here, all of us will stay here, all your aunties and uncles will stay here till daybreak. And then from here we'll go to church. So thank the people that Very much. I just want to thank everyone for coming out tonight. You can say your mouth. Please close your mouth. Put the microphone close to your mouth. Yes? Good. I just want to thank everyone for coming out tonight and for supporting me through my years of high school. And I couldn't have done it without my family, my parents, and everyone here tonight. So I just want to thank you, also my siblings, and for everyone being here tonight. And I hope we come back next year by the grace of God. Wait, stay there. Okay. Wait. Let me ask you a question. Are you studying pharmacy like your daddy? What is it? Oh, come on. What are you doing? Health sciences. How can health sciences be preaching the gospel? Do you hear the gospel? Oh, on her way to make her Chineke, huh? So she's going to medical school. And do. Because when I had my PhD doctor, I went home, told my mom I'm a doctor. She said she had headache, and I have Tylenol, thank God. I gave her some Tylenol, she recovered. So this your medical doctor, I will be here, and I will take some medication from you. How about that? That's a good Okay. I'm a 4th-degree Knight of Columbus. I'm a Catholic. When I die and come back again, I know I'm coming back. I will be a Nigerian and I'll be an Igbo. Because, Igbo state. Not Igbo state. Okay. So, because we like to celebrate each other, we're happy for each other. Each other's success is our success. In Jesus' name. Amen. Can the church say amen? Amen. Thank you, Jesus. We made it. Okay. But this is guy got that cake. It's 11 o'clock. With permission from I'm sorry. With permission from Silent Millionaire, one of us who is a member just came in now
And if he does anything less than $300, I write him a check and give him back his money. So, Tienegu. Okay, DJ, give me a good song. Joe, Business International. He's coming to see from Prince Joe. Oji 300 before. Or change. Oh, okay. All right. Prince Joe International Business. Honor ya. And he's a Prince Joe. And he's a founding member of Dynamic Friends of Jacksonville. The man said, "Where's my card?" The man said, "Okafor, bring your card because you put some money there. I've not been paid though. Gabe no go pay me. No one go pay me." Okay, DJ, Mark, hit it. Let's see. Hey.